Matu isi nke 7. Unu ekpela ikpe ka a ghara ikpe unu ikpe, n'ihi na otu unu si kpee ka a ga-esi kpee unu, ọ bụkwa ihe unu ji tụọ ihe ka a ga-eji tụọrọ unu. Ma gịnị mere i ji lee irighiri ahịhịa nke dị n'anya nwanne gị ma ị tụgharịghị uche na ntuhie nke dị n'anya nke gị? Ma ọ bụ kee ka ị ga-esi sị nwanne gị, kwee ka m tụpụ irighiri ahịhịa n'anya gị ma lee ihe ntuhie dị n'anya nke gị? Onye ihu abụọ buru ụzọ tụpụ ntuhie ahụ n'anya nke gị, mgbe ahụ ka ị ga-ahụ ụzọ nke ọma ịtụpụ irighiri ahịhịa ahụ n'anya nwanne gị. Unu enyela nkịta ihe dị nsọ, unu atụdakwala pil unu n'ihu ezi ka ha ghara ịzọda ha ụkwụ ma eleghị anya wee chigharịa dọka unu. Rịọnụ, a ga-enyekwa unu; chọọnụ, unu ga-achọta; kụọnụ, a ga-emeghekwara unu. N'ihi na onye ọbụla nke na-arịọ na-arịọta, onye na-achọkwa na-achọtakwa, onye na-akụkwa ka a ga-emeghere. Ma ọ bụ olee mmadụ dị n'etiti unu onye ma ọ bụrụ na nwa ya arịọ ya ogbe achịcha, o nye ya nkume? Ma ọ bụ na ọ rịọ azụ, o nye ya agwọ? Ya mere, ọ bụrụ na unu onwe unu, ọ bụ ezie na unu dị njọ, matara inye ụmụ unu ezi onyinye, Nna unu nke bi n'eluigwe ga-esi aṅaa ghara iwere nnukwu ezi ihe karịrị nye ndị na-arịọ ya? Ya mere, ihe niile ka ha bụ nke unu na-achọ ka mmadụ meere unu, unu onwe unu na-emekwanụ mmadụ otu a, n'ihi na nke a bụ iwu na ndị amụma Chineke. Sinụ n'ọnụ ụzọ dị warawara baa, n'ihi na obosara ka ọnụ ụzọ ahụ dị, mbara ka ụzọ ahụ dịkwa, nke na-eduba n'ịla n'iyi. Ọtụtụ ka ha dịkwa bụ ndị na-esi na ya na-aba. N'ihi na warawara ka ọnụ ụzọ ahụ dị, mkpagide ka ụzọ ahụ dịkwa, nke na-eduba na ndụ, na ole ka ha dịkwa bụ ndị na-achọta ya. Ndị amụma ụgha, ndị na-abịakwute unu n'ihe oyiyi atụrụ, ma n'ime ha bụ agụụ na-apụ n'arụ atụrụ. Unu ga-esite na mkpụrụ ha mata ha. Mmadụ ọ na-ekpokọpụta mkpụrụ vaịn n'ogwu, ma ọ bụ fig n'uke? Otu a, ezi osisi ọbụla na-amị mkpụrụ ọma, ma osisi na-abaghị n'ihe na-amị ajọ mkpụrụ. Ezi osisi apụghị ịmị ajọ mkpụrụ, osisi na-abaghị n'ihe apụghịkwa ịmị mkpụrụ ọma. A na-egbutu osisi ọbụla nke na-amịghị mkpụrụ ọma, tụbakwa ya n'ime ọkụ. Ya mere, unu ga-esite na mkpụrụ ha mata ha. Ọ bụghị onye ọbụla nke na-asị m, Onyenwe anyị, Onyenwe anyị, ga-abata n'alaeze eluigwe, kama ọ bụ onye na-eme ihe Nna nke bi n'eluigwe na-achọ. Ọtụtụ mmadụ ga-asị m n'ụbọchị ahụ, Onyenwe anyị, Onyenwe anyị, anyị ji buo amụma, anyị ji aha gị chụpụ ndị mmụọ ọjọọ, anyị jikwa aha gị rụọ ọtụtụ ọrụ dị ike. Ma mgbe ahụ ka m ga-ekwupụtara ha sị, ọ dịghị mgbe ọbụla m maara unu, si n'ebe m nọ pụọ, unu ndị na-arụ ọrụ mmebi iwu. Ya mere, onye ọbụla nke na-anụ okwu m ndị a na-emekwa ha, a ga-eji ya tụnyere nwoke nwere uche, onye wuru ụlọ ya n'elu oke nkume. Mmiri wezuo, ide mmiri rukwa, ufefekwa wee makwasị ụlọ ahụ, ma ọ dịghị, n'ihi na a tọrọ ntọala ya n'elu oke nkume. Ma onye ọbụla nke na-anụ okwu m ndị a ma ọ dịghị eme ha, a ga-eji ya tụnyere nwoke nke bụ onye nzuzu, onye wuru ụlọ ya n'elu aja. Mmiri wezuo, ide mmiri ruokwa, ufefekwa wee tụkwasị ụlọ ahụ, o wee daa, ọdịda ya dịkwa ukwuu. O ruo mgbe Jizọs kwubiri okwu ndị a, ibubo ọzịza ya nwụrụ igwe mmadụ niile n'ahụ, n'ihi na ọ na-ezi ha ihe dịka onye nwere ikike, ọ bụghịkwa dịka ndị ode akwụkwọ ha.